Akwụkwọ Onyeamụma Jeremaịa, isi nke 6. Laghachinụ n'ụlọ ọsọ ọsọ, unu ụmụ Benjamin, site n'etiti Jerusalem, fụkwanụ opi ike n'ime Tekoa, bulikwanụ ihe mbuli elu Bet-Hakerem, n'ihi na ihe ọjọọ si n'ugwu elepụta anya, ya na ntipi ukwu. Nwanyị ahụ nke mara mma, nke dịkwa pekepeke, bụ Ada Zayọn, ka m ga-eme ka ọ laa n'iyi. Ya ka ndị ọzụzụ atụrụ na igwe atụrụ ha ga-abịaru. Ha ga-ama ụlọ ikwu ha n'akụkụ ya gburugburu. Ha ga-azụ atụrụ ha, onye ọbụla n'ọnọdụ nke aka ya. Doo n'agha nsọ imegide ya. Bilienụ, ka anyị rigo n'etiti ehihie. Ahụ dịrị anyị, n'ihi na chi eruwo, n'ihi na onyinyo anyasị na-esetịpụ onwe ha. Bilienụ ka anyị rigo n'abalị, ka anyị bibie ụlọ elu ya niile. N'ihi na otu a ka Jehova nke ndị agha sịrị, gbutuo n'osisi ya niile, wụkọta ọbụ ihe megide Jerusalem. Nke a bụ obodo ahụ a ga-eleta. Ọ bụ naanị mmegbu n'etiti ya. Dịka olulu mmiri si asụpụta mmiri ya, otu a ka obodo ahụ sụpụtaworo ihe ọjọọ ya. Ihe ike na ịpụnara mmadụ ihe ka a na-anụ n'ime ya. N'ihu mgbe niile ka ọrịa na ọnya ntịpụta dị. Ka a dọọ gị aka na ntị, Jerusalem, ka mkpụrụ obi m wee ghara ikewapụ n'ebe ị nọ, ka m wee ghara ime gị ebe tọgbọrọ n'efu, ala onye ọbụla na-ebighị. Otu a ka Jehova nke ndị agha sịrị, ha ga-atụtụkọsị ndị Izrel fọdụrụ dịka esi atụtụkọ mkpụrụ vaịn fọdụrụ. Seghachi aka gị dịka ọghọ mkpụrụ vaịn n'elu alaka niile. Onye ka m ga-agwa okwu, gbakwa ama ka ha wee nụ? Lee ihe a na-ebighị ugwu ka ntị ha bụ. Ha apụghịkwa ịṅa ntị. Lee, okwu Jehova aghọworo ha ihe ịta ụta. Ọ dịghị atọ ha ụtọ. Ma ọmụma Jehova jupụtara n'ime m. Ike gwụrụ m ịnagide ya. Wụkwasị ya n'ahụ ụmụntakịrị n'ezi, na n'ahụ ịzụ ụmụ okorobịa n'otu. N'ihi na a ga-ewerekwa ma di ma nwunye, ma okenye, ma onye jupụtara n'ụbọchị ndụ ya. A ga-emekwa ka ụlọ niile ha, ka ha ghọọ ihe ndị ọzọ, ubi ha na ndị inyom ha n'otu. N'ihi na m ga-eseta aka m n'ahụ ndị bi n'ala nke a. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. N'ihi na site n'onye dịkasịrị nta n'ime ha wee ruo onye dịkasịrị ukwuu n'ime ha, onye ọbụla bụ onye akpịrị uru na-ezighị ezi na-akpọ nkụ. Ọzọ site n'onye amụma wee ruo onye nchụaja, onye ọbụla n'ime na-eme ihe n'ụgha. Ha wee ghọọ mgbaji ụkwụ na aka nke ndị m na-akpọghị ya ihe, sị, udo, udo, mgbe udo na-adịghị. Ọ dị ihe na-emere ha mgbe ha mere ihe arụ? Mba, ihere adịghị eme ha ma ọlị. Ọ dịghịkwa itinye n'ọnọdụ ihere ha maara. N'ihi nke a, ha ga-ada n'etiti ndị na-ada ada. Na mgbe m letara ha, ha ga-asụ ngọngọ, ka Jehova sịrị. Otu a ka Jehova sịrị, guzonụ n'ụzọ niile, jụkwanụ ajụjụ banyere oke okporo ụzọ niile nke mgbe ebighị ebi gara aga, sị, olee ebe ezi ụzọ dịkwa? Jeekwanụ ije n'ime ya, wee chọtara mkpụrụ obi unu izu ike. Ha wee sị, anyị agaghị eje ije n'ime ya. Emekwara m ka ndị nche biliere unu, sị, ṅaanụ ntị olu opi ike. Ha wee sị, anyị agaghị aṅa ntị. N'ihi nke a, nụrụnụ, unu mba niile, marakwa, unu nzukọ ihe dị n'etiti ha. Nụrụ, gị ụwa. Lee, mụ onwe m na-eme ka ihe ọjọọ bịakwasị ndị nke a bụ mkpụrụ obi nke echiche niile ha. N'ihi na okwu m niile ka ha na-aṅaghị ntị. Iwu nkwa ha ajụwo ya. N'ihi gịnịkwa ka Frankisesi ji bịakwute m site na Sheba? Kalamus makwa site n'ala dị anya. Àjà nsure ọkụ unu ha abụghị ihe na-atọ ụtọ. Àjà unu kwa ha atọghị m ụtọ. N'ihi nke a ka Jehova ji kwuo otu a, sị, lee,
M ga na-etinye ihe ịsụ ngọngọ dị iche iche n'ihu ndị nka. Nna na ụmụ ha ga-asụkwasịkwa ha ngọngọ. Onye agbata obi na enyi ya ga-ala n'iyi. Otu a ka Jehova sịrị. Lee, otu ndị na-esi n'ala ugwu bịa. Mba ukwu ka a ga-akpọtekwa site na nsọtụ niile nke ụwa. Ụta na ùbe ka ha na-ejide. Mba dị ire ka ọ bụ. Ha adịghị enwe obi ebere. Olu ha na-ebibụkwa dịka oke osimiri. Ọ bụkwa ịnyịnya ka ha na-anọkwasị. E doro mba ahụ n'usoro dịka onye na-ebu agha imegide gị, Ada Zayọn. Anyị anụwo ude ya. Aka anyị akụdawo. Ihe mgbu ejidewo anyị. Ihe mgbali dịka nke nwaanyị ime na-eme. Apụla ịba n'ọhịa. Ejekwala ije n'ụzọ, n'ihi na onye iro nwere mma agha. Ụjọ dị gburugburu. Ada nke ndị m, kee akwa mkpe n'ukwu gị. Tụrụ onwe gị na ntụ. Mere onwe gị oruru uju dịka nke nwa nwoke e nwere naanị ya, bụ iti aka n'obi dị ilu nke ukwuu. N'ihi na ọ bụ na mberede ka onye na-apụnara mmadụ ihe ga-abịakwasị ya. Onye ọnwụ mmụọ ọla ka m bọrọ gị n'etiti ndị m, ya na ebe e wusiri ike, ka ị wee mara nwa kwa ụzọ ha. Ha niile bụ ndị na-ewezuga onwe ha nke ukwuu, na-ejegharị dịka onye na-agba ama ọjọọ. Ọla na igwe ka ha bụ. Ndị ahụ niile bụ ndị mbibi. Eko erewo ọkụ. Ọkụ erechapụwo opi. N'efu ka ha nụchara nke ukwuu. N'ihi na anụchapụghị ndị ọjọọ. Ọlaọcha jụrụ ajụ ka a kpọrọ ha, n'ihi na Jehova ajụwo ha.